Mathias na ndị omenala bụzie eziokwu group ya asị, have you seen ndị Africa nọrọ sọsọ ụka oge ọ na sọsọ religion nkụnụ ya dị ekwu maka ọkwa ifu ife ndị ọcha na-alụ na ife ndị ọcha na-alụ, this is technology ndị ọcha nọ na. Have you seen kele afa ebe this guy a na-akpọ Odenigbo ka ọgụnụ sọsọ ife that guy na-alụ weta nọ n'obodo iwo nọ Nigeria mana ọ dụgoso na ndị obodo iwo sọsọ ife ọ na-alụ uwe every day. O seta China factory ya na China, o seta ebe dị otu na America, o seta bridge ya, o seta train na-aga n'okpuru mmiri, o seta moto na-efe efe. Jenu gwata guy nya bịa ịghọtago, because some of these things ụfọdụ ife ha na-ekwu lives in their imagination. So imagine how he will be analyzing the video of this man na-aga n'elu phone a apịaji ma ọ treadmill ya sịrị na ife aka ha na-ekwu technology ka ha na-ekwu ndị ọcha na-improve na technology. Just look at phone ịnọ n'elu phone ga-epuru na-aga ebe ị na-aga, mana ndị Africa wugo na sọsọ religion ka ha ya adị ekwu kedu ofe anyị emegido ka e wee bunata this kind of technology na ana Igbo na Nigeria here n'oge ọnụ nọrọ a na-eri ndị eriri. Jenu gwada ga ya na-akpọ Odenigbo n'onwe ife anyị achọ ya n'anya sọsọ ife a udigide ebe a na-akọpụ esi ebe that guy ma na showcase skills ndị ọcha mara ya mma ka ife kpata na ọ ya apụta ugboro ole ka ọ fụkata n'alụ vidio ebe a na-egosi inside factory kelafa ya Innocent ebe a na-alụ moto na Nigeria ebe a by ndị blacks by ndị Igbo nọ hia. Ugboro ole ka ịfụta n'alụ otu iri vidio manufacturing site Innocent ahụ na Facebook. Ugboro ole ka ịfụta n'alụ otu iri ebe na Nigeria ebe a enwere aluminium company, enwere ebe a na-alụ beverages, enwere ebe a na-alụ noodles, enwere ebe a na-alụ moto, enwere ebe a na-alụ block engine, enwere ebe a na-alụ ma GP tank na ndị otu plastics, enwere ebe a ijezie na Aba batazie na Aba ifuzie ebe ụmụazị be anyị ji aka esu designers ndị ọcha na-esu ebunatara anyị febe ụmụazị be anyị na-akwa jean na-akwa polo na-akwa nya fabric industry iruo na ma akpụkpụ shoes, all manner of shoes bụ ne ka o jede anarị showcase ife niile a oya eme. Jee na Johe Pharmaceutical n'Ọka iru ebe a ka ife ka iwere anya kpara akụ. So many tissue companies, different companies, ife ụmụazị be anyị ji aka alụ na furniture alụwalụ oche rụchasịchalụ oche ishe nọ Royal Shia Turkey wee bata alụwalụ dọ rụchalụ dọ ishe nọ foreign dọ. Ụmụazị be anyị tinyere gị ịgba n'aka tichere gị ịgba n'aka itinye alụwa tebụl rụchasịcha tebụl obi tie this foreign one a na-ebunata. Gboro ole ka ha na-abịa showcase ye. You are still, that inferiority complex is still disturbing you, but you don't know. That is why upon all the skills ụmụazị be anyị nwere here, enwere factory ebe a na-alụ tiles na Nigeria now, enwere factory ebe a na-manufacture tiles na Nigeria here. Why can't you look for those videos online and show ndị mmadụ yeme ife ụmụazị be anyị GPOP design n'aka, ife ụmụazị be anyị eduzichalụ unu akpụwa unu kpuchasị unu che na ọkasa unu be ndị ọcha. Una hafie una dafie una not the siam na ụmụaka nke a wicha awuye nke a wee frameless na frameless kịta aka afụcha frameless ebe a ị na-eti mkpu ịdafụ nke a ozi bed arụchala bụ bed. O nwere ndị na-arụcha unu by kịta from beginning of ife do na ana to roof ya na Nigeria ebe a ịghọtago sheet Nigeria POP ebe a tiles ebe a granite ebe a furnitures ebe a furnitures from beginning to end ebe a ụmụazị be anyị na-alụ gbogbo n'aka, but inferiority complex. Yet you say you want to go back to your root, you say you want to go and align with the strength of your forefathers, but you are not even proud of them. You are not even proud of your own people. You are not even proud of our own achievement. Onwe don ne kata wonde mmadụ sị mama na da wo ba anyị ga-alụrụ ya nche na asị ego ne one point jee na after
this hotel ekwensu tololo na nkobe capital oyi o nwere door edebele ebe a ife that man dewe da 1.8 million ka ogono door ahụ na Nigeria ka alụrụ ya mana agwaghị ya asị na asị na ife ahụ foreign doors ife ahụ ife unu nidiri ide gosizi ndọcha skills ndị be anyị nwere ọbụrụzi ide gosi anyị ife na-emepe ndọcha ife niile ahụ unu che na-emepe ndọcha na-emepe anyị ya ịchọ ọbịa let me take you on a tour to Chikasin village ịbata Chikasin village ife dị ebe ahụ more than 15 to 20 factories owned by Chikasin ịbata n'ime manufacturing site ebe ahụ ibu aka n'isi ife niile ahụ na-eje egosi ebe ndọcha na-eme na Nigeria here are you not aware ihe egosi ya ihe nwobele oge ihe egosi ya ife na ifrozi ọnụ nọrọ ebe ụnụ eburu survival na-ejesi ụka ọsọ religion nke ụnụ ya adị eme ndị ọcha na-alụ ife ọya nwanụ katasịgụ ndị nwa dibịa na-aghọwa unu ndị nwa dibịa na-agwa ụnụ na ya nwanụ ya n'ọnụ yo iji wee gwa ụnụ ọmụ ife ọ na-eme nọ ndị pastọ asịgụ nke a Christianity a na-eme nke a bababa odenigbo ka ọgụnụ wa fada guy nwọchikata vidiyo mana ndị mmadụ na-awụwe ya ndị mmadụ na-asị ogo ụnụ ịnọrụ ị na-enyegharị mkpọtụ ebe a onwekwuru nke ihe eme ọsị ndị mmadụ na na ọ ya emenwe mana na onwe ndị ya emenwe who are those people? Are you not onye Igbo? You have even given up on yourself. You have given up on yourself. You are now counting on other people's ability and not you. If everybody in Igbo land can be like you who has given up, who are you addressing? Can they now address? Can they now give any now? I'm asking, which is an honest question. So tune this phone keta ndocha aluge ebe anyị nọ na-ekpe ekpele ebe anyị nọ na-eme harabarabara obos kekekekeke ndocha alụcha narị fonu ya wee nọrọ n'elu ya na-apị ọ na-aga ana m anụ biko ka zu ike mmadụ nwe ife mmadụ anyị anụrụ ụnụ kpọọ ọnụ daga iwu odenigbo si na aya chọghị ife n'anya ya bịa ebe a ka ofife ụmụazị ibe na-alụ n'aka very crafty mbo mazu by very intelligent. You don't just know. But by ka ifu ebe ụmụazị na-eti egwe n'aka. Ịnọrọ na-akọ ịnọrọ na ụmụazị na-dismantle engine assemble kwe. Nọrọ ebe a na-aka ife na-akọ. Dismantle gearbox assemble kwe. Na-aka ife a na-ekwe. Bekasịcha moto n'obodo oyibo bunata ebe a assemble ya moto a na-akpagharị. Ifu moto nwere accident ebe ebukpuo seconds ebe a. Ụmụazị rụwa ụlụlụ chasịcha na ebukpu sekens bupụta agba na moto a na-agbara ya penti ya ịṅụọ iyi igbo edro elie ihe ife eduhie ọ na-agwazi na anyị maka be ndọcha. You people should start counting on our ability. You people should start showcasing our achievements to the world so that they can see. It's high time you stop showing us what they are doing because you no longer believe in them. It's in a fabia why it's in a family inka ndọcha but the only place you can use to show us what intelligence and creativity, being crafty is by showing us what they have done. What are you seeing us? Who are you seeing us? What are you seeing us as? Empty brains. Empty brains. It should get in this way. Share this video. When make sure that guy and not for this video. Hey, what I go? Down.